Before you start thinking that the government is there to protect you, listen to this shocking story coming from Ebube Muonso. You all know him. He's a reverend father. The reverend father dey expose Soludo for inside Anambra. They say this man say when the kidnappers come carry him friend, he say him beg the whole government to wait for Anambra so nobody mind am. Just watch this shocking story because the time wey you go dey do pium pium pium, we're about to enter new year o. Abeg be very careful. That's why I say mo bring this update make you know wetin dey go on. So before they carry you, if nobody go fit go talk for you, my brother, you are a gunner. Watch this video wey I go play for you before we come back and go. Don't forget to stay for Blabber Gist. Light of freedom. Amen. Light of freedom. Amen. Oh, light of freedom. Amen. Yes. Light of what I know is that Father Nonso must be released now. He must be released now. Amen. In the mighty name of Jesus Christ. Amen. Amen. Ịgwa unu eziokwu, onye nwanụ ndị gọọmenti direct it to me. I use my own arsenals. You see, all the way from another government. When the situation became horrible, I had to leave outside my state to another state. Can you imagine? Now another governor has to give me his word, expert, tracker, and they were tracked. Send them all the information. So forward along there, say never handle near the situation. Never know so near location never handle. Or sit down. Say let's move in immediately. Or say no, na father banofia. See ya. It's again. See okay, wait. Jua farm security. Security adoration. Where's your officer? I will lead this operation. I say what? See yes. I will open Ojo Natunu. Father Monso will lead the operation. I call that farm because the situation about track here with her. Now go and call the head of the vigilante. Since the police cannot do anything. Since the state security cannot do anything. We are left with no option than to save ourselves. I say, hey, Father, okay, near where he saw that I was determined. I've already told on money and on Abona, Pakua or Gogo. Ammunition ọbụna onye nwe mmanya wenye mụnwa ya eji mma ya kwụ n'iru anyị ncha ya yi wee ba n'ebe anwa. Yes, let me go and rescue my brother priest. Since the government cannot rescue him. We bido, okay, Father, don't worry. If your man, you know, in a situation they lack fund. I will move. I will mobilize the people. Send the Kwame how you mobilize the fund 1 million. Security Anambra. Father, don't worry. You know, we are going to get the associate and constituent. Man, no, no, no. Nah, can't get associate and constituent. So the kidnapper then went associate and constituent. If you know where is. 1 week here was tough. I'm not going to say to I'm not alone. Say, eh. So that is the society in which we are. May God protect you, my people. Amen. May Holy Ghost protect you, my people. Amen. It shall be well with you. Amen. I cover your family with the precious blood of Jesus. Blood of Jesus Christ. Father, we know how many days in Imofia. Now, these people, they are not even clever. Because from time to time, phone number father na they get it, na they on. From time to time. If me no buna ha mana no nwere security obuna ya bịa ebe a, no nwere ndị ya bịa attack fa. Ọ bụrụ ndị dị afraid, they will not call. How will you phone ha mee gịnị? Atụfuo ha mee call, they change SIM card. Oge nke wile Obianọ, what be tied na ya ikidnap mmadụ phone gị. Even ha, anyị esogide gị ebe a, sogide gị, sogide gị. Even Anambra State na-eje ebe a pụọ outside the state, rescue people, ma ndị eji na Kogi, Kogi, ma ndị eji na Enugu. Ya ka m ji wili, kedu tracker anyị ji atrack zi machine na eji atrack zi ndị kidnap? Ọ sị na fancha dị ebe ni. Jesu meela anyị ebere. Maria nyere anyị aka. Ya ka ha ji feel less concern. Phone dị on, ị na ha magodo, ị na-atrack godu, ama na ị na-eme gịnị, na ị na-atrack ha, but no skin pain. Anyị na ebe a bịa, we are waiting for you. Can you imagine? Jesu meela anyị ebere. Virgin Maria nyere anyị aka. Our society is perverse. Evil are thriving on daily basis. Children of God are crying on daily basis. Families are crying on daily basis. Children of God are being disappointed on daily basis. And the devil seems to be gaining ground on daily basis. In the olden days, if you're an armed robber, if you see a reverend father, you do what? You run away. Or you will tell Father, "Father, please bless me." Even if you rob a reverend father by mistake, you will return what you appropriated. But nowadays, even reverend fathers are the what? Are the target. You see, such situation when government cannot protect you. Let me tell everybody here, you are on your own. Don't think that this government will protect you when you enter into trouble. That's why you have to be a prayer warrior. Our society is in trouble. There is danger, my people. But I want to tell you, in Christ Jesus, you are a conqueror. Ka ife na-eme ebe afọ? Okay. Father is back. Amen. To God be the glory. O meworo m ihe yọrọ ya. Eworo m ihe yọrọ ya. Chukwu emewo ya. O meworo m ihe yọrọ ya o. Chukwu emewo ya. Eworo m ihe yọrọ ya o. Enu. Asị adịghị atata. Ọzawo m ekpere. Asị adịghị atata. Ọzawo m ekpere. Asị adịghị atata. Yọrọ ya o. Chukwu emewo ya. Eworo m ihe Aye. yọrọ ya o. Chukwu emewo ya. Eworo m ihe Aye. yọrọ ya o. Tụọ Jizọs igwe. Jizọs igwe. Hey! Since last week, ka fada na ife na wee mebe n'ime ọfịa, thick forest. Ekwuru m okwu ya tata. Ekwuru m okwu ya. Isokwu na ndị kidnap. Isi Grace fada pụta mee gịnị? Kpọrọ mmadụ na-abụ. Alababa karaboshe. Hey! Jesu meela anyị ebere. Virgin Maria nyere anyị aka. Ọ bụrụ obere, ọ bụrụ obere ife. Our God is a miracle worker. Agwa m unu na ndị anyị na ha na-eme bụ gịnị? Animal. Akọrọ m akụkọ oge m na-achọ ibido this message. Mgbe mbụ ka ọ ya bụ ndị ori na-ezufu fada ayọ fada apology. Kịtazi bụ ebukwele fada chọrọ ịma. Sisi ka anọ wee nọ na mgbagharị. Onye na onye a na bishọp nọ n'ekpere. Chineke goziba bishọp. Ai, fada nọ nso, a bishọp afụka anyị n'anya. Ọfụka anyị n'anya. Fada Prudentus Arọ. Fada Sankara, fada ha onye ọbụla. Ọkwa ka ọ jepụ ebe na ije gbata fuel. Ndị kidnapper tụọ. Amen. Since ya, agwa m unu, onye ọbụla ma gịnị? Onye ọbụla zọfọ onwe ya. Ịbanyekwa na nsogbu na-eme expect na gọọmenti anyị azọpụta, you are wasting your time. Ka m na-agwa unu ife a, ekene m ụmụ Chukwu niile. Amara ịmara ike ike adịrọ fada ikwu okwu etu ife ya eke bụ ife eji ekechi ya anya. Yeah. Throughout ekechiri ya anya. Ịmụ ibe m na-achọ ịgwa unu na nsogbu dị n'obodo. Country enwee gọọmenti, steeti enwee gọọmenti. Amen. Anọkọtakwuzie m pụtakwuzie e credit kwu m ego millions, security paraphernalias ya na credit ma ndị nke nwa sị nọ air marshal nke nwa 1 million pịa credit eli na anyị ejiwe anọkọtazi asị mba ife bụ ofu eme ka anyị chụba ndị na-achụ anyị. Ebe gọọmenti na-enwero ike inwekwuzi resources anyị eji wee chụfa. N'ezie na ụkọchukwu ebe ebe onye etele ude ndị ọdọ Melkisedek, ndị a mere ife a, iwu bụ na ha na ezinụlọ ha ya ekpochapụ n'aha Jizọs. Nnọọ o, nnọọ o. Na ngụ a bụ onye ebe, onye ụmụ oji o esokwu jide gị ebe a. Esi m na factory m ebe m na-arụ rice si na ụmụ oji na-apụta ọya agụ fancha kwụsị gbaba egbe buluzie m aba m moto mfụzie fada. So anyị luo n'ọfịa, njụbazie ya, ọsị m na onye oji ụtọ mụnwa bụrụ onye ụmụ oji. Ebe a ka anyị si wee nọdụ ebe anọ ma mma mgbe ị na-akpọfa na phone na-agwafa ndị Abakaliki na fa ama mgbu nwe ya, anụchara m onu gị. Ịnụ gị a sị na ha ya egbu ya nsi ahụ na ya emenwuru ya taa pụọ n'ebe ahụ na Abakaliki. Yes, karịba ya karabushia. Amen and amen. Oh. Ah, obi abụ nsọ anwụlị. Jesu Kristi meela anyị ebere. Eji Maria nyere anyị aka. People, may you watch the video, share am o, because this one na key wey you go take enter this new year. Now we say mo drop give you, because if e happen to you, no go wait to make government come help you. So as you dey do your waka this 2025, know how you wan take waka. Thank you so much for watching and share. You still dey for Balabas gist.